Some of you don't even understand who is a prophet. If you know who is a prophet, you'll be humble. I told you in my prophecy for Nigeria that His Excellency, our President, that there is nobody that can remove or push him aside or to step aside except God. Onye amụma Joshua Iginla ekwuola na Peter Obi na Atiku agaghị emeri na nnukwu ụlọikpe nke ha na-achị ije, na ọ kara ha mma ka ha kwadobe maka 2027. Ndị ntọrọ mmadụ atọrọ na fada nke Katọlik n'Enugu steeti. Ndị APC na-asị gbara akwụkwọ nke mere na eziokwu adịghị ya n'ọnụ. Ngwa tọzie ntị n'ala ka ị nụrụ ya n'uju ya. Onye amụma ụka a na-akpọ Joshua Iginla ekwuola sị na Peter Obi na Atiku etosighị ịga n'ụlọ ikpe nke dị elu maka na ha agaghị ekpeta ọnụ ha. Iginla kwuru sị na Chukwu nke bi n'eluigwe gwara ya nwa na o nweghị ihe Atiku na Peter Obi ga-ekpete na ya nwabụ ikpe, na ọ bụ sọ naanị Chukwu bụ onye nwere ikike ịnapụ ma chụpụ Tinubu n'ọkwa oche nke ọ nọ. Ya bụ onye amụma Joshua kwukwazịrị sị na Atiku na Peter Obi ga-akwadobe maka ntụnye aka nke aha anọ nke na-abịa n'iru ma rapụ ịdị na-egbu oge ha n'ụlọ ikpe nke kasị elu. O kwukwazịrị sị na ndị PDP nakwa ndị Labour Party ga-akpakọ isi ha ọnụ maka na oge na-adịghị anya na ọmbrela nke PDP ga-atụpụsi ma hibe mmiri. Ndị mmadụ ese na Labour Party ga-agbaghachi onwe ha azụ. Ọ sịrị ha na ha gba mbọ nọkọ ọnụ dịka ofu otu, na ọ bụ sọ naanị ụzọ dị otu ahụ ka ha abụọ ga-enwe ike ịnapụ Tinubu na APC ọkwa nke ha ji n'ahọ 2027 na-abịa n'ilu. Iginla Joshua kwukwazịrị sị na ya na-ahụ n'ihe na-ahụ na mmụọ, na ya were gaa anya mmụọ were hụ akwụkwọ nke Atiku na Peter Obi ga-ewegara ụlọikpe kasị elu, na ya ahụkwala na ndị ụlọikpe kasị elu ga-ekpe ikpe ma kpegide ha. Ogbu onye akpa ntị jizi ohere a were na-ajụ ya wawa onye amụma nke sị na ya na-ahụ n'ihe na-ahụ na nzuzo, kedu ihe kpatara na ịhụghị na ndị INEC agaghị emejupụta nkwa ha kwere imirikiti ndị Naịjirịa niile mgbe a na-eme ntụnye aka, ma kwupụta ya ka ụmụ mmadụ hapụ ịga na-egbu oge ha n'ebe a na-atụnye ntụziaka. Echere m na akwụkwọ nsọ nke ọkpanaka kwuru sị na irube isi ka ịchụ aja mma. Tinubu nakwa ndị APC gwara Peter Obi na Atiku na ha gaa n'ụlọ ikpe na ọ bụ na obi adịghị ha mma. Ha abụọ wee rube isi dịka esi gwa ha ma gaba n'ụlọ ikpe. Kedụzi ihe ị na-ahụ nke na-amaghị ahụ obirigwogwo mere iji akpaghasị obi mmadụ gbasara ije n'ụlọ ikpe kasị elu, ebe ọ bụ na ịma na ha agaghị emeri na ya nwabụ ikpe nke ha na-akwado? Kedụzi ihe kpatara na ị gaghị alapụ ha ka ha mejupụta ihe nke ha bụ n'obi, bụ ihe nke iwu na-achị ala Naịjirịa kwadoro? Na-egbughị n'oge ọbụla, ngwa kirizie ya nwa amadi ka ịnụ n'ọnụ ya ka o si kwuo ya. I open prophetically the way forward. I thank God for the great fight from His Excellency Alhaji Atiku and our great man Peter Obi. They are wonderful men. They have proving that, look, we can wrestle. I'm just telling you as a prophet what I see. If you go to Supreme Court, after everything, you are still going to get the same thing that you have now. That's it. I know you will attack me, but I'm telling you before you go. If I were you, I will spend time putting my party in order, preparing for 2020 what? 7. And hear me.
until this party, PDP, Labour Party, understand collaboration. As long as you are divided, I can tell you the result that you will get in 2027. I can tell you, as long as you are divided. Abuse me. I'm talking to you now. I'm not even talking about Supreme Court. I'm talking about 2027. If you don't put your house in order, the umbrella can tear. And Papa and Mama can turn their back. I speak to you, attack me. I don't want to be popular, but I want to tell you truth. And what is the truth? If you can stay and put your house in order, then you are prepared. But now, should you not go for your mandate? Go and fight. But I am telling you, there's nothing new that will come out of it. It's the same result you get now that you will get. Are you trying to preempt the result? No. I'm trying to tell you what I have seen. I'm not talking from legal perspective. I'm talking from spiritual perspective. I entered the future. I saw all the evidence you brought. And I saw the judgment. And I still see even more serious interpretation than what you have. What is today's date? Write it down so that when the result comes out, you know. So what is my advice? Spend time coming together. I'm not supposed to give you this expo, but I'm giving you. I've said this, the only person that can remove the person there is God. Ndị omekome ekperima, ndị orikarịrị onye kpatara a na-akpọ ndị kidnappers atọrọla otu onye nkụzi ụka Katọlik a na-akpọ Reverend Father M. Okide nke Enugu Diocese nakwazi mmadụ 6 ndị ọzọ ma gbaghaghị ụmụ obere ụmụaka nke ndị so ha. Obere ụmụaka ahụ nọkwazi na ụgbọala na-ebesa akwa lutu mgbe ndị uwe ojii bịa kpọkọrọ ha. Akụkọ ọjọọ nke a mere na mgbede ụbọchị ụka n'ụzọ Eke Afa Egede Road, Udi Local Government Area, Enugu State. Ndị onyokomite anyị mere ka anyị mata na ndị ntọrọ mmadụ ahụ akpọọlarị ekwentị wee kpọgara ndị ezinụlọ ndị nke ha ji, werezie na-ekwu na ha ga-akwụnyere ha 100 million naira n'olu ndị iti tupu ha ewere tọha ha ka ha nwere onwe ha. Ndị Igbo kwuru si ikuku kuo ahụike ọkụkọ. Ndị mba UAE emepeela ọrụ, anyị amarago ka ndị APC si atụ asị. Ya bụ okpotokpo asị eji mara ndị ọchịchị APC abụrụgo ihe nke mmadụ amaghị ka a ga-esi mee. Mana ọ bụ ezie na ihe agwọ mụrụ aghaghị ito ogologo. Onye na-ekwuru ndị APC okwu a na-akpọ Lai Mohammed n'oge gara aga agbụnyego ọsọ mmiri n'ọnụ nke onye nke na-ekwuru Tinubu a na-akpọ Ajure. O werezie otu ashị ahụ wee mere mbido isi ya. Echefula n'izu ụka nke gara aga anyị ji obi aṅụrị wee kwupụtara ụnụ na ndị UAE akagbuola mmachibido nke ha machibidoro ndị ala Naịjirịa nakwa ụgbọelu ha niile ịlapụ na-abata n'ala Naịjirịa. Mana ya nwa bụ okwu bụ nnukwute asị ka ha tụrụ anyị. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere ya aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.